Ndị Igbo ma na-ege m ntị, ekenekwa m unu. Biko, na m o nwere ihe mee m ji wee sị ka m kwuo okwu a. Unu fụ na m akwadosigo, m chọrọ ịga ụka. O nwere ihe mee m ji wee sị ka m kwuo okwu a kịta, because na Bible kwuru okwu in Proverbs 31 from 29 to 31. Proverbs 31 from 29 to 31, ọgụlụ gbadataba, ọ sị, "Many daughters have gịnị? Have done well. Many daughters have done well." Ị na-agwa King James, ọ sị gị, "Many daughters have done well." Ịgwa Good News, ọ sị, "Many daughters are noble, but this very one choose has exceeded them all." Ị gbadatazie na the last verse, ọ sị gị gịnị? Gịnị mere that her gift will speak for her at the gate, which is gịnị? Where is that gate? Ah, that a gift of a woman will speak for her at the gate, whereby na in the gate of choosing wife, in the gate of choosing who you spend your life with, in the gate of choosing who to spend with, that is when you begin to know that many daughters have gịnị? Have done well. Afụbere nwaanyị bịa pụta na a Nigerian woman, a Nigerian lady pụta kịta, own her responsibility, own herself to the fact that na I'm the cause that this relationship did not work out. Once nwaanyị break up with nwoke, she will connive with other women, other women experience go similar thing. She will collide. She will not even tell her full side of the story. She will not tell her full side of the story. Ọbịbịa collide ya with women, abịabịa judge basị na ụmụ nwoke jikwa wee mee nke, ụmụ nwoke ji wee mewa nke obi, ụmụ nwoke ji wee. Have you ever taken your time out to note the fact that na whose fault is it that this relationship did not work out? Because we are living in a society that it's always been the fault of a man na ihe work out. It's always been the fault of a man na n'ọnụcha nwaanyị daa na o nwetara ihe o nweta. It's always the fault of a man na n'ọnụchalụ nwaanyị, ihe agabalị ya agabalị. It's always the fault of a man na nwaanyị nwoke megide friendship, mechasị na ọ na-azụkwa eme. Is it by force na na-eyichalụ mmadụ? O nwere ebe edeli ya na-eyichalụ mmadụ na onye ahụ ibido yeba ka ya anọ? O nwere ebe edeli ya no by force. That does not mean that every failed relationship na everybody are putting in their effort ka eme ka sure na things gara ọfụma. But whereby na ịbịagobịa chiki nke nwoke na nke nwoke abịagobịa gbakọ wepụ ọfụ na no, this person mara mma, this person nwere nka, but I cannot manage this thing, because nobody is perfect. Ọ ị na-eche anya na nwaanyị na-eche anya na nwoke ife oke enwere m nka, onye a nwere nka. Can I manage this thing? Etiti e put well together, onye ewere nke ahụ onye ana nwere wee feel wee nke ya onwe, so that the two can work together. Bible say, "Can the two work together except if they agree?" They may not agree. Ogechi Njaka, I felt very, very disappointed na iji nọmba JPAC, iji nọmba JPAC, ị bịa na drag JPAC because na gịnị mee na marriage did not work. You cannot even tell him congratulations on your newfound love, on your newfound affair. Ị ya anọkwu ya na social media, people a na-asị, "Ee, nwoke afọ, go and get married, go and do this." Ọnụzie nwaanyị, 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 nwaanyị becomes an avenue to drag him. If people did not even tell the girl welcome, ka m gozi, ọ bụrụ na unu nwere anya ime mma, unu ya ma na this is not a relationship or friendship of one month. Ọ bụrụ a friendship of one month, correct me if I'm wrong, because most time JPAC emego live video, JPAC emego program, ị afụchata somebody yi this girl na the background, ị afụchata somebody dịka this girl na the background. Na nke ọzọ, nwanne, na-asị na-epost picture Uju, si na Uju mee nke a, Uju mee nke ọzọ, Uju cry no more, nke a nwa. How did you come back to ask JPAC his own side of the story? You are not a marriage, you are not a marriage counselor. You are not a marriage counselor. Ị bụrụ court a na-eme court wedding, ị bụrụ pastor, ị bụrụ priest na-eme wedding. You are not of the you are not even none of them, because marriage and life partner is essential thing mmadụ kwesịrị itinye ọnụ na ya. You can correct a man in business, you can correct a man in choose a path for a man to follow so that he will succeed, but you can never choose a partner for somebody for him to follow and succeed. It's not possible. Hapụ nwoke ka o choose onye o chọrọ ichoose, rapụ nwaanyị ka o choose nke ọ chọrọ ichoose. Let's take for example, ka this table turn around na ka ọ bụrụ na this girl mechara jee n'ụba onye ọzọ, JPAC pụtara, unu ya akọkwu ya ọnụ si a Na because you don't do all these things, we see wetin you dey do. Na why this girl leave you go marry another person. Na because of this thing wey dey do, na why this girl leave you go marry another person. But you people will not turn back and feel the pain of the young man on dem feel. If JPAC happens to be your brother, isi ọ na drag ya on social media, will you be happy? If JPAC happens to be your in-law, isi ọ na drag ya on social media, ọ na-adị gị happy? If JPAC happens to be your relation or onye ọbụla ịma, isi ọ na drag, onye pụta ogbe camera kpalị ya, agwụ ya okwu ka o si like ya, will you be happy about it? No. But let the truth be told. Bible sị gị na and there comes a ten virgins. There's no time in the Bible write women off. Bible always recommend that in ha nwe ọ Esther mee mụ na gị na-abụkazi aza Christian today, ka e wee nwekwa ndị fọrọ afọ ọ Esther, because despite the anointing of Mordecai, Esther become, because Esther find favor in the sight of the king, ọ nụrụ anụ o wee sị ya, "O that king, if that pleases you," because akpago nkata ka esi wipe the remaining Christians fọrọ afọ. The man kpara nkata ahụ just because na gịnị mere na Esther found favor in the sight of that man, o wee yọbụ ya. Nwoke wee gbuo onye ọ kwasịrị igbu, wee hapụ ndị Christian ka ọ naba, because Mordecai also reminded her, "I will be on my watch." Go and read your Bible. There's no account Bible write to go women off. 10 virgins not there, but at the end of the day, inside that 10 virgins, five were wise and five were foolish. Do you know whether na this girl or that na the five foolish ones? Because nobody is perfect. Ọ hapụtara na-echeki story ya dere ede, ihe edere ede, event ọkọọlela ọkọ, but you cannot fit pay put attention, gee ntị ọfụma ka ịghọta the message dị there. That's why ebido with many daughters have done well. Ihe a, the same thing mee eji ebe agba mba two few weeks ago. Governor mee video na ọnọrọ from the own side of the story, ọnọrọ from ọnya, ọnọrọ from ọnya igbe emewe video attack ebe ọnya. That is the same thing ka ị na-akwado ime JPAC now. Let's take for example, gịnị a na-aba akpa na, but that does not bring the fact na ịma ọnya iji nọmba ọnya, gịnị a na-aba, gịnị a na-aba achịkọ gị ọchị. This is example of mmadụ stab mmadụ ibie. You have no right imebịa tinye ọnụ na ihe mmadụ, a life apart, a life goal mmadụ choose go for himself. "This is the route I want to follow." Yes, na this thing did not work out with this girl, has its own reason. Did you check the medical aspect of it? Did you check the spiritual aspect of it? Did you check the physical aspect of it? These three things you need to put in consideration before mmadụ na-asị na things did not work out. Did you check the medical aspect of it first, ka e wee kwube blood group, genotype na ndị otu ya? Did you check it? Did you check the spiritual aspect of it? Because na Job was a man, a rich man from the east. Job nwechara ogo nwe, and to crown it all, Job nụtara ezigbo nwaanyị, because you people only pay attention to the fact na nwunye Job si ya, "Curse God and die." Nwunye Job si ya, "Curse God and die," because she understand and know that the man ọ nụta knows the mysteries of God, the mysteries of the kingdom. It's not all about cursing Job and die. Nwunye Job, what she meant was, "Job, you know what to tell God to leave this world. Job, say it and go to save yourself from all this afụfụ a na-ata." But at the end of it, Bible mee ka ghọta na in the midst of that calamity a na-ekwu okwu ya Job na pass through, Bible say, "And Job summoned God and God came." And gịnị? And Job summoned God and God came. What is all these things a na-apụta na drag? O nwere ike ọ bụrụ na aspect of business, mụ ama nkwudo okwu, aspect of career, dragging on social media, blah blah blah, but this is marriage. You don't have right ịsị mmadụ na ihe ọ ya eme. Be you who sọsọ ị need ime, ee, "I wish you well." Ọ nke a ka ị chere na ọ ya adịrị gị na mma, ngwa gaba. Ọsọkwa anya bụrụ ọrụzi nwoke na-ebe akwa na social media 2 days ago na nwa ọzọcha na school hapụ ya n'ụọ dị ọzọ. If people did not see that and talk about few weeks, few days ago, maybe yesterday or day before yesterday, this guy was crying. Onwere onye na-ekwu nke a? It's always against men. But I feel disappointed na ebe ị bịa bịa gbee camera wee kwuwe okwu, wee gwaba JPAC okwu, because no, why can't you pick up your phone or send him a message, or in as well as keeping quiet over it? If you cannot wish the person congratulations, why not keep quiet about it? Ọ ihe ahụ ha na-ekwu. Ọ ha na-ekwu just those, all those things and people, all those things a na-ekwu ekwu. You can never know the heart of a human being. Mmadụ ji wee dee akwụkwọ sị na the heart of a woman is like a deep blue sea. You can never know what is inside until ị dakpuo n'ime. Onye ahụ a na-ekwu, mmadụ choose go onye o kwesịrị ịnụ, onye ọ chọrọ to spend his life forever with. Bible say, "And this cause a man shall leave his mother and father and be joined with his wife, ha bụrụ one." Enwerezi onye na-ekwu na nwaanyị na-ahapụ be nne ya ahụ. A sị gị na a man shall leave, which means it is born unto a man to leave his father's house. Even if na nwaanyị leave her father's house is not an offense, but it's an offense for a man not to leave his father's house. Bible jikwa wee sị, "And Abraham left his father's house." I felt very disappointed n'ihe Ogechi mere. It's not right. No matter where the girl begide akwa bechie gị ntị, all this, the same akwa ka mmadụ, ndị mmadụ bịara jekwuwe Governor Eziokwu, o ji wee kwuo okwu and you countered it. Ya bịa kwuba okwu dị aṅa, kpọbie ihe, drag wa so many things. This is the same mistake ahụ ka imekwa in this one now. Few weeks ago ka ihe anụnwa mee, mmadụ mee the thing, ewee gị iwe, kịta ime gị ya onye ọzọ. Sometimes let us learn to gwọ ihe ọjọọ ihe ọjọọ. Oke ugwu na adịga ebegide gị akwa, begide akwa, inbox gị ju, kpọọ gị na phone, bee akwa for 2 hours, 24 hours. Nne, ee, buckle yourself up, go move on. Onye ya like gị, ya like gị. Joshua mechaa so ụmụ Israel, "Choose you this day, choose you this day." I always use Bible reference na na-ekwu okwu. "Choose you this day the God whom you will serve." Eziokwu na Chukwu nna kpọpụtara unu from the land of Egypt, mana anyị abịago na that gate, anyị abịago na that gate. Nna, ee, nke akwa, ee, ekwetego m. Choose you this day the God whom you serve. Ee, nwoke m, Bible kwukwara okwu in Proverbs 31 29 to 31. Ọ sịkwa, "In that gate that will speak for you on that gate," which means everybody have that gate ọ ya bịakwute to the point of their life. Bible say, "And Samson lifted the gate of the city," buli ya n'isi jewalụ. Ọ sịkwa ọzọ, "And the gate and your gate shall be continually open by day and by night." Why is it that Bible always mention gate, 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 gate? Mention na ebe life nọ, mention na ebe marriage nọ, mention na ebe nwaanyị nọ. When you get to that gate of this the decision, you have to make one, whether yes or no. If onye make igolo nke ya, don't criticize it, because ọsọ ya ma ihe ya na ihe fogo. I felt bad and I felt disappointed. Ogechi, please, if you cannot congratulate this young man, let him be. If you cannot congratulate him, let him be. Nobody is perfect. Onye ọbụla jee chọrọ nke ya, onye ọbụla jee chọrọ nwaanyị nke. So your effort is to make sure she's happy, and she should make sure that the home is happy. Let everybody put their heads together and form a common goal. Will you feel good tomorrow ọ bụ na JP abịa bịa nụ onye ahụ ị na-asị bịa nụ, at the end of the day, after one month, 2 months, will break it up? Will you feel happy about it at that point? Kedu onye ya support? Because at that point, o nwere ihe JP kwuru ndị mmadụ ya ege anya sị na ọ na-aka ndụ ya dị. Hapụ nwoke ka o make his decision. You have no right for anybody bịa make mmadụ decision ọ chọrọ ibi with his life. You can do that in business, you can do that in career, but when it comes to marriage, wepụ aka gị dị ya. Hoo ha, ka ọ dịnụ. Aga m agwa gị kewa eziokwu. I hate people that live a life of cheating others. Ha sị na this girl ka na-ebe akwa ruo today. Ugbu a, as I'm talking to you, ya na akwa na-alụ. Do you know why she's crying? Because ị gbara ya, do not sleep with any man, do not go for any man, is me or never. Ọ gị ga ọ gị ọ mbọnjụ gị ka and anọ m shi gị na-ara dị ụtọ, gị na-ara dị mbọnjụ, ga na-achị mbọnjụ gị kpọkara mbọnjụ niile. Forget about you are the mbọnjụ. I will bonjour until I bonjour my life.